Ndị be anyị ekene m unu. Nnọọ na-agba nke ịbụọ n'aka mgba nke anụnwa nke anyị na-ewetara unu site na Abor nke dị na Isiuzo Local Government. Mana tupu anyị na-aga n'ihu geenụ ntị na ọkwa ndị anụnwa. Nke izizi bụ unu echezokwana na a ga-agba mgba na NAFEST na-abịanụ na Ilorin, Kwara steeti n'ọnwa Ọktoba dị na mkpụrụ ụbọchị nke mbụ wee ruo na nke itenaanị. Ọzọ dịkwa ka ibe ya bụ na a ga-agba mgba na Houston, Texas n'ọnwa Ọktoba ahụ. Ya bụ kwadobenu ka unu hụ ka mgba si adị. Mana tupu anyị na-agakwa n'ihu ọzọ, o nwere oke mmiri Igbo Alex na Ada gbara akwụkwọ n'ọnwa Julaị a dị na 7. Anyị ji ohere anyị wee na-ekele oke mmiri Igbo wedding of the year. Oke mmiri, anyị ekele gị na nwunye gị. Mana ka anyị gabazie n'ihu n'ịga n'ihu anụnwa, ebe anyị ga-eje bụ na Council for Arts and Culture nke onyeisi ya bụ Izueke Edi Okolo, ya bụ Secretary Chief Executive Officer, ka ọ gwa anyị mkpa ọ dị maka ịgba mgba na omenala Igbo. Ịgba mgba dịka omenala Igbo si dị nnukwu ihe ndị Igbo ji ewe aṅụrị, ihe a na-akpọ egwuregwu. Ịgba mgba n'ala Igbo o bidoro na nna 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 anyị ha dịcha ebe ugbo n'aka. Ha nwere ọtụtụ ihe ha na-eme, ha na-akọ ọrụ, ha na-eme ihe dị iche iche n'ọrụ ugbo, na-ata ahụhụ ihe gbasatara ugbo. Ndị na-enwe ndị na-eje agụ, nwere ndị na-eme ihe dị iche iche, mana anatazia n'ụlọ dịka ihe mgbe afọ na-akpọ afọ 7 na afọ 8 mgbe eji ewepụ ji, eji eweta ihe akọrọ n'ubi. Ọ na-abụ ejeje ya aka ịgba mgba ka ha ji anọkọ ọnụ. Nke a esi wee dị ji, esi wee dị mkpa. Ọkamgba bụ onye ahụ na-ama n'obodo na-agba mgba na-agba mgba ya na-akpọ ọkamgba. Ịgbagidezie mgbe ọgbacha amaghị na-egosarị dị mkpa Professor of Wrestling dịka ndị oyibo si kwuo ya, dị mkpa. Mgba bụ omenala ndị Igbo a na-asọpụrụ. Onye na-agba mgba n'obodo ya na-aka ahụ nwaanyị kacha mma, na-aga n'oyibo na-akpọ compensation. Ndị eji akọmpenseti ụmụ agbọghọ mara mma n'obodo na-agbaso ya. Ndị obodo na-enye ya ugwu kwesịrị ya. Ọtụtụ ihe ka ịgba mgba n'obodo na-emefute. Onye na-agba mgba n'obodo ọ na-eje n'ụzọ a na-akwanyere ugwu. Onye na-agba mgba n'obodo dịkwa ka onye na-akọta ji maọbụ onye na-ekete nkwụ. Ndị ahụ niile ebe nwere ka ndị kacha eme ihe a na-ahụ n'anya n'obodo, ndị na-enye obodo aka, ndị na-akwanyere obodo elu. Ihe a bụ ekere mgbe ka anyị na-emetụ aka. Ya bụ AKAMGBA production. Anyị na-asụ na ọ bụrụ na ịma na Igbo onye Igbo nwa afọ Igbo ma agba mgba, n'ezie egwu mgba ka ịhụzi anya ebe ịbara agụ egwu. Na-ekiri ahụ dike ka ọ bụ. Ị na-abụ egwu dike, anyị abụghị AKAMGBA ya wee hụ ka o si agba mgba. Unu na-aghọta ihe a na-ekwu ebe a, kwa Emeka akọwagoro unu ya.
abịa n'ịgba mgba ihe ahụ na-emere anyị n'ala Igbo ọ bụ na abịa n'obodo ọbụla agba mgba ụlọ ihe bụ egwuregwu a na-eme ịgba egwu dị iche ịgba mgba dị iche mgba ka obodo ji ama obodo ka ibe ya mgba ka mmadụ ji ama mmadụ ga-ebu ya a sị na nwoke na nwoke ha bụ n'okwu ọnụ mana abịazịa n'obodo afụla a ga-agba mara onye ga-etinye ya eji wee azịra wee ndị na-aza nwamba ndị akwụkwọ usi
anọrọ na nọchi akwa ọtụtụ aha ka a na-aza maka ịgba mgba. Abịazịa na nkịta ihe ọcha batara anyị, emume niile anyị na-eme ha wee kpọọ ya ya na-achụrụ arụsị. Ihe a na-agba m anya mmiri. Emume niile anyị na-eme abụ ihe a na-achụrụ arụsị. Ka ngwakwa ihe Igbo na-efe Chukwu, ọ ya ka ejikwa Chukwu abịa ama. Chukwu nọzi ebe niile, Chukwu nọ n'elu ọbara ya na-akpọ ha. Ndị Igbo nwere ekpere ha niile bụ maka Chukwu ọbasi kachasị niile, Chukwu okike. Mana abịazịa maka na Chukwu okike nọpere ebe gara aga na anyị enweghị ike ịhụ ya anya, anyị na-ewere ya na nnukwu mmadụ, ọ bụghị niile ka anyị ga na-eje ya nsogbu. Anyị wee wezie ụmụ nchi a ga na-atụrụ aja ka ọ na-ezugere Chukwu nyere elu site na ndị Igbo ama nchi. Ọ dịbịazịa na mgbe anyị ma na anyị nọchi bụ na ike Chineke ya na anọ dị mkpa egositi ya ibu n'ọnụ ọ na-eme. Abịazịa n'ala Igbo kịta, ndị be anyị kweziere ihe a ka ihe enweghị isi. N'obodo ndị ọcha, ịgba mgba eji amara ebere ihe nwee nnukwu ego, ọtụtụ ego ihe mgba na-egosite ka ya. Mana ebe o si na-asọ ụsọ bụ na ihe ahụ ndị ọcha bịara si na ọ dị mma n'ala anyị ka ha rụziri ebe ha mewezie kịta abịa na-esoro si na-asị na-ezuru ụmụ anyị ka e na-eji agbara ha mgba. Mma maka pọmaịk mgbe a na-agba mgba dị ka mgbe omenala, pọmaịk na-eti onye ọbụla agazi agba nke ha na-eme machi ma ọ bụrụ oyibo na-abịa pọmaịk jiri nwayọọ nye azụ na awụ. Ndị Igbo a na-agba mgba ha ejiri osisi agba mgba, ha na-agba mgba ha na-akụ mmadụ oche, ha na-akụ ọkpọ. Ya bụ ndị agba mgba iji chọọ ịgba mgba ịsa aka ahụ na ụlọ bụ ihe iji n'anya ọjụ mkpa n'ebi ya. Ịgba mgba na dịka o si dịbụ n'omenala Igbo ọ na-afụtawasị ihe kịta. Ndị mmadụ amabụ na ihe ọtụtụ ihe ka anyị na-agabiga anyị maka ewefute omenala Igbo anyị. Ọtụtụ ihe na-eme ka anyị ghara ịma na ihe dịbe anyị bara anyị uru. Nkụ dịbe mba na-emere na-enyere mma nri ya ka njikọ dịbe anyị fụtawa maka aka mgba, dịbe anyị fụtawa maka ọka mgba, dịbe anyị fụtawa maka ịgba mgba. Maka ụmụazị na-agba ọkada, ụmụazị ha fụziri ma mekaniki ma mesino ma tinka ma panel dị na ha na-arụ ozi ala ọkada bụ ihe nwere ha. E nwere ụzọ ọzọ ha ga-eji bara ụwa na uru. Ọ bụ ụzọ ọsọ na ha gbara mgba weta ego, ha na-anụ aha anụ na mba ụwa niile. Mgbe omenala Igbo bụzi ihe na-ewu, ndị ọcha ahụhụzi ihe dị ụtọ na mba nke ha. Ha na-achịbere azụ chọwa Afrịka, chọwa ndị Igbo ka ha bịa na-agbara ha mgba. Ya ka m ji asị ndị aka mgba, unu jisie ike ịkwalite omenala Igbo ọmaka, ịkwalite ịgba mgba Igbo ọmaka. Maka ebe ọbụla a na-agba mgba, ọchị na afọ mmadụ na eze, hypertension na ala, ndị okenye anaghịzi ekwe na aka nka. Ịbụzi anya ebe a na ihe okwu a na-adị na okenye ada aka nka na-egwu ọmara agba mgbe ahụ ọ fụta ọkazi mana o ji mgbasta. Ịgba mgba omenala Igbo bụ ihe anyị chọrọ dịka ndị aka mgba si akwalite ya na anyị na-asị anyị nwanọ na gọọmenti dịka Enugu State Council for Arts and Culture. Ụzọ ọbụla ụzọ ọbụla chọkwa anyị ga-esi eru n'aka na anyị ga-eru n'aka ka akwalite omenala Igbo site n'ịgba mgba. Ụmụ anyị wee jefuke na mbọ obodo oyibo wee tụọ ndị ọcha ọgụ na anyị na-atụ ọgụ wee he ha fee ha nke na-efe n'ugbu aka tụọ ha ọkai onye a na-atụ na mba. Ala Igbo bụ ihe nwere mgba, ite anyị ananarị na anyị ga-ama ka anyị banye ya.
Justin. Or a free cable? Yes. Okay, now behind the man, I think Goma. Hey, how if I make a deliver? If only Hako boy, this ever been Abor. Yes. But the Maya wouldn't have made him. Hey, I demand I won't put up on your lap. If you don't know anyone, the middle, I'm going to carry the Isiuzo L.G.A State. This is the Enugu State, the Enugu State, the Enugu State, the Enugu State. I know this is the Enugu State, not Jesus. Amen. Okay. Ndị Igbo ji Igbo abeni na-ete egwu mgba nwere ihe nọ n'ebe a bụ AKAMGBA na-abụ na abụghị ebe igwe na-ete egwu ọ dị ọgwụ izi ebe a na-ebu igwe n'Enugu steeti anyị ma bịa ka ịbịa tee egwu AKAMGBA nke gị. Onye ihe amufu kere ebe ọ na ihe amufu oke na bunu ka abịa asị na ọgụ abụọ ka mgba azụ eru ana kere na asị onye ọbụla n'Enugu steeti apụta mgba ya bụ na ị ga-emenwu ihe dị na ya na ba a na-ene anya gị na ọ bụ na lokal gọọmenti chairman debara aha gị na ị ga-ereprezentị ihe amufu mgbe kereziere ndị isi ụzọ niile na Enugu steeti gwa na izu ka eme. Thank you. Make us a marriage. Your shirt. Ihe mbụ na-amasị ekele bụ ka mgba nke taa si ga ọ gara nke ọma obodo anyị nọbụ na abụọ ndị abụ gbara mbọ dịka mfụ ndị nke ọzọ gbara mbọ n'oge ga-aba. Ana m ekele ndị abụ ka masị nabata ndị bịara mma na befa mana ihe gasịrị m ọhụrụ bụ na ndị abụ nwere mmadụ dịka oge enyi m nwoke a Israel onye mgba Enugu steeti onye umeru Enugu steeti apụtaba Enugu steeti ekele bụ unu na-amasị dịka ọ si abụ anyị nwere ndị mmadụ niile nke ukwuu onye nke a bụ onye nke ha cha bụ ndị mba onye umeru ya pụtaba onye ọbụla aha nwa bụ ka ejakota onye ọbụla siriketi ya acha na anyị nwere spọt gara aka ekele na aka na-achị Enugu steeti kedakwa isi ụzọ kedu aka na-achị isi ụzọ kedu ndị ihe ọmụfụ niile gba gburugburu udo dịrị unu ibi n'Enugu ka ibi n'ụlọ ebe onye ha mụfụ biri Enugu biri ha mụfụ biri na Lagos ka iche maka mgba anụ agba ebe a taa mgbe anyị na-agba n'isi ụzọ a na-agba n'ihe ha mụfụ ihe jikọtara isi ụzọ niile ọnụ ya mụfụ ndị ọrụ ya chụrụ m ụra si Lagos pụta obodo mbọsị nke ọzọ ọ bụ ebe anyị jekwụgba ndị gara aga ohe obi a nwere ohe nwanne na nwanne efu ka anyị si agba ya bụ mgba ejighị anụ ọgụ ejighị aka ọnụ ọ nwoke na ibie anwụdo gị ibie ụsọ ji nwudo
ị na-agwa gọọmenti ka ha kwado mgba ọfụma ebe na bọọlụ nke doro manya very well. Enugu steeti gọọmenti na-enyere my club aka na iso local gọọmenti na-akwado club. Esokwara ofu onye dere akwụkwọ dịkịrị iso local gọọmenti ma Enugu steeti ka abịa na Ihamufu kwado ya bụ mgba. Kedu ya bụ mgba anyị na-agba? Ya bụ mgba anyị na-agba na Ihamufu bụ mgbe ọ ga-abụ ejiri pụọ mba ndị Amerịka, mba ndị Europe, onye ọbụla ghọta na mgbe anyị na-agba bụ ihe bara uru. Tata ụmụ nwanne anyị bụ ndị gbagoro mgba agbacha abụcha champion 1 by 1. O wee gwa ga-agbara ha na nwe ebe a akụ egwu anwa onye ọbụla gbara egwu anwa ịma na onye emega emeji as a champion. Myself formerly was a champion. I give that respect. I won't be like a way to go and start and Jesus. Amen. Ka ị say no when I want now. Onye nke na-ete egwu ọkamgba na-akpọ onye si na ya agbajugo mgba na ya tee egwu omenala ka omenala si ede onwere ugwu ya abụ ya bụ Isiuzo L.G.A Enugu ka ntị kọwa mbụ izizi na ọ bụ onye mgba ana ọ bara mabata ya nke ọma. Ndị be anyị eji n'aka na obi uru dị unu ụtọ na mgba nke anụ nlele na-egekwanụ ntị oge sie ntị ike. Izu ụka ọzọ na-abịanụ obodo anyị ga-eje bụ obodo a na-akpọ AKAMGBA. Ọ dịkwa n'Isiuzo local gọọmenti na bụ ọ bụ na ejezie AKAMGBA bata ka anyị wetara unu etu ha si wee gbaa ote ya bụ ịgba mgba na omenala Igbo. Ndị be anyị ka o mesịanụ. Bye, ndewo. Oge AKAMGBA nke ite erugo. Ọba ahụ oke na-etiwa ihe elu sọrọ ọgụ ịbalị ya mba iji gosi na ọ bụ dimkpa bịa ka ịgba mgba. Ebube agụ na-echago